Onye ọma na-ege ntị, obi ụtọ ka m ji anabata gị na mgbasa oziọma nke ụbọchị taa, mgbasa oziọma zuru ụwa niile ọnụ, mgbasa oziọma GCK. Na nke ụbọchị taa, anyị ga-atụle uche n'isiokwu nke na-asị iru nke Chineke. Ịnọ n'iru Chineke. Ịnọ n'iru Chineke bụ ịnwapụta Chineke na inwe nsaghachi n'ebe ọ nọ, inwe nsaghachi n'iru Chineke. Dị nwapụtara Chineke ga-enwe nsaghachi, dị nwere mmetụta na-arụ gị na Chineke n'ebe a. Ịnọ n'iru Chineke ga-enwe nsaghachi ka bụ ihe ọ pụtara. N'ụbọchị nke taa, anyị na-achọpụta na ndị mmadụ na-enwe mmasị inwe ọyị, onye ya na ha ga-ayịkọ, gaa ije, jegharịa, mee ihe dị iche iche. Etu a ka ọ dị n'inwe ofufe, ịnwapụta Chineke, gị na Chineke iso wee jee ije. N'ụbọchị nke taa, anyị na-aga ịmụta eziokwu ndị gbara ọkpụrụkpụ, ndị bara uru, dịka ga-agbabata ọrụ nke Chineke, Pastọ Dọkịta W.F. Kumuyi, ka ọ kọwakwara anyị ọtụtụ ihe nke dị omimi anyị na Chineke ịyịkọ gaa ije. Nzọpụta ịbụ onye aka ya dị ọcha. Ọ bụrụ na ị na-ebute nsogbu ebe niile, aka gị dị ọcha na nsogbu a. Ọ bụrụ na ị na-achụsasị ezinụlọ ndị agbata obi gị, gasị azọpụtala gị, aka gị dị ọcha n'ihe gbasara ezinụlọ a. Ọ bụrụ na ha na-eti ọgba aghara n'ebe ị na-arụ ọrụ, ha sị kedu maka gị nwa, kedu maka onye a, gasị na aka gị dị ọcha. Ugbu a abụ nwa Chineke, ana m etikwa nsogbu nye onye ọbụla, maọbụ onye isi, maọbụ onye isi ụlọ ọrụ, maọbụ onye na-elekọta ụlọ akwụkwọ. Ọ dị onye ọbụla m na-etire nsogbu maka ezinụlọ ọbụla. Ịbụ onye aka gị dị ọcha nke ị nwetara site n'ozi ọma. Aka gị dị ọcha site n'ozi ọma n'akwụkwọ Abụọma 19 amaokwu 7. Iwu nke onye nwanyị zuru oke na-agbanwe mkpụrụ obi. Ọgbụgba ama nke onye nwanyị bụ eziokwu, na-eme ka onye nke dị nwayọọ mara ihe. Ọ na-eme ka anyị nwere onwe anyị, mee ka aka anyị dị ọcha. Na amaokwu 13, dowe oru gị ka anyị pụọ na mmehie niile nke na-abịa n'oge ka a ghara inwe iche isi n'ebe m nọ. Mgbe a ka m ga-abụ onye zuru oke, wee bụrụ onye aka ya dị ọcha, site na ajọ omume niile dị ukwuu. Nke abụọ bụ na ị ga-abụ onye nrube isi, na-adabere n'akwụkwọ ya nke o ji na-achịkọta gị. Olee akwụkwọ na-achịkọta nwa Chineke? Wee akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ ihe na-atụrụ anyị aka n'ụzọ eluigwe. Ugbu a, dịka nwa Chineke, azọpụtala gị. Nzọpụta a pụtara na ị nwere nrube isi nke dabere na otu okwu Chineke si na-atụziri gị aka, na-eduga gị eluigwe, na akwụkwọ ndị Rom 6 na amaokwu 17. Chineke na unu bụ ndị dị na mgbe gara aga oru nke mmehie, mana ugbu a unu erubewo isi site n'obi unu ụdịrị ozizi ahụ nke nyefere unu n'aka. Ozizi a sitere n'akwụkwọ nsọ, ibi ndụ ezi omume, ndụ dị ọcha, ndụ nrube isi nke etire n'ọrụ. Ugbu a ọ sị na irubewo isi ụdịrị nke ozizi ahụ ga-erube isi site n'obi gị. Na amaokwu 18, ọ sịrị na-emewo ka ị nwere onwe gị pụọ na mmehie. Nwere onwe nke ọ na-enye anyị bụ nwere onwe pụọ na mmehie, ga-ewe oru nke ezi omume na nke na-esochi ya. Ịbụ onye na-akpọ onwe gị ihe. Ọ dịkwa ihe dịka ka ị bịa wee nkwesị olu ike ọzọ,
mmadụ inwe uche nke onwe ya ọ dịzi na ndụ gị ọzọ. Azọpụtara gị ugbu a enweghịala ndụ gị. Mmehie niile nke mgbe gara aga akagbuola ya. Ugbu a ọ dịkwa ihe dịka mmadụ ikwesị olu ike n'ime obi ya. Ọ bụrụ na ị bụ ezi nwa Chineke, ikwesị olu ike a ewezuga ewewe ya pụọ n'ịsọpụrụ Chineke. Lee n'akwụkwọ James isi mbụ amaokwu 18, site n'uche nke onwe ya ka ọ mụgharịa anyị ọzọ, amụgharịala anyị ọzọ site n'okwu nke eziokwu a, ka anyị wee bụrụ mkpụrụ nke mbụ. Ụzọ ihe atọ ka anyị mụtara n'ozi ya nke wetara anyị. Nke mbụ bụ na ozi ọma na-ewetara mmadụ aka ịdị ọcha, enweghị amamikpe. Mwezuga nke amamikpe, enweghị mmejọ n'ụdị ọbụla. Enweghị mmejọ a dịka a na-ahụta na nwatakịrị lọtara ụwa, nwatakịrị nke a mụrụ. Ọ dịghị ihe ọjọọ ma ọ dịghị ihe ọjọọ nke juru ya obi. Ọ dịghị ihe ọjọọ nke ọ na-eche onye aka ya dị ọcha ka ọ bụ. Mana dịka nwatakịrị aga na-eto n'ime ụwa, na-eto anyị na-ahụ ọgbụ ọ na-eto banye na amamikpe, banye na njọ dị iche iche, banye na mmejọ dị iche iche. Mana ọ bụ ozi ọma nke Kraịst na-eme ka mmadụ nwere onwe ya pụọ na amamikpe. Dịka anyị na-abịa n'iru Chineke n'inwe ofufe anyị na ya, mmụọ Chineke nyocha anyị, mmụọ Chineke mee ka anyị dị ọcha, mmụọ Chineke mee ka anyị bụrụ ndị na-enweghị amamikpe. Ihe abụọ nke anyị na-amụta bụ na nrube isi bụ nke dabere n'odudu nke okwu nsọ Chineke, odudu nke akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ bụ okwu Chineke, bụ nke na-edu onye kwere ekwe. Dịka anyị na-agụ akwụkwọ nsọ, dịka anyị na-atụgharị uche n'ime ya, dịka anyị na-agbalịsi ike na-ahụ na anyị na-eme ya, ọ bụ nke na-eweta mgbanwe nke dị ukwuu n'ime ndụ anyị, mgbanwe nke pụrụ iche n'ime ndụ anyị. Ndụ anyị bụrụ ihe ọhụrụ n'ebe Chineke nọ. Ndụ anyị bụrụ ihe Chineke na-anabata nke ọma. Nke atọ anyị na-amụta bụ na ibi ndụ efu bụ nke nsọpụrụ Chineke na-egbochi. Nsọpụrụ Chineke na-akụchapụ ibi ndụ efu ụkwụ, wee kụpụ ya n'ụzọ, aga ahụtakwa ya n'ebe anyị nọ. Kedu ihe ọ pụtara? Mgbe anyị were nsọpụrụ Chineke n'ime anyị, mgbe anyị were egwu Chineke n'ime anyị, ọ na-eme ka ghara inwe ohere maọbụ ọnọdụ nye ibi ndụ efu, ndụ nke tọgbọrọ chakoo, ndụ nke na-aba n'ihe, ndụ nke furu efu. Ihe dị otu ahụ enwekwaghị ọnọdụ n'ime ndụ anyị. Nwa Chineke a na-akpọ oku taa ka iguzogide ọnwụnwa baara ekwensu mba. Ọ ga-agbafu mgbe ọnwa bịara n'ụzọ gị. Aga n'iru nye ya onwe gị, wee na-ekiri ya, wee nọdụ, wee na-ele anya, wee mikpuo onwe gị n'ime ya, wee daba n'ime ya. Ị ga-eguzogide ya, guzo dịka onye nke Kraịst, wee para ya mba, wee megide ya, wee si n'ebe ị nọ pụọ. Akwụkwọ nsọ sị, bịa Chineke nso. Ma anyị bịara Chineke nso, ndụ anyị ga-abụ nke ọ ga-enwoga, ndụ anyị ga-abụ ọkacha mma. Anyị ga-achọpụta ịdị mma Chineke n'ime ndụ anyị n'ozuzu oke. Ka Chineke gọzie gị ka ị na-eme nke a. N'amaokwu 19, ya mere ndị m hụrụ n'anya, ndị a zọpụtara, ndị kwere ekwe, ka onye ọla dị ngwa ngwa ịnụ, bụrụ onye na-aga adị ngwa ngwa ị na-ekwu, bụrụ onye ga-adị nwayọọ n'iwe. N'amaokwu 20, n'ihi na iwe nke mmadụ adịghị alụpụta ezi omume nke Chineke. N'amaokwu 21, n'ihi nke a, dowenụ n'akụkụ, jụ ya, jụchanụ ya, ka e nwee ihe ịkpa oke n'etiti gị na adịghị ọcha, na ndụ niile nke adịghị ọcha wezuga ya pụọ na ndụ gị. Ọ bụrụ na ị sị na azọpụtala gị n'ezinụlọ, na nzukọ, n'ebe ị na-arụ ọrụ, n'okporo ụzọ, ebe ọbụla ị nọ, mmadụ ịbụ onye na-ekwesị olu ike ewezugawo ya pụọ na ndụ gị
site n'ịsọpụrụ Chineke na ibi ndụ nke nkwesị olu ike a ewezuga ya pụọ na ndụ gị, were obi umeala nke okwu Chineke nke edeturu nke pụrụ ịzọpụta mkpụrụ obi gị ka nzọpụta, ka awụ ihe nzọpụta pụtara, ka awụ ihe nzọpụta na-amụpụta, ka awụ ihe nwapụta nke nzọpụta. Anyị chọrọ ibi ndụ n'ozu oke nke Kraịst n'okwukwe. Ọ bụrụ na ị ga-ebi ndụ n'ozu oke nke Kraịst site na nzọpụta ga-ewuo n'odudo nsọ ka hara bụ onye ga-akpọku aha nke onye nwe anyị, a ga-azọpụta ya. Mgbe ị chọpụtara na ị pụghị ịzọpụta onwe gị site n'ọrụ ọma gị ozughị oke, obi ebere gị ezughị oke, ezi omume gị ezughị oke, naanị Kraịst n'ihi na ọ nwụrụ n'obe Kalvarị bụ onye pụrụ ịzọpụta gị. Ọrụ na ịbịa na nghọta dị otu a, nzọpụta ga-abịa. Nna anyị na-ekele gị maka ime ka okwu gị pụta ìhè nye mmadụ niile. Ọ bụghị site n'ọrụ nke aka anyị, ọ bụghị site n'ihe ndị anyị toruru, ọ bụ maka ihe ọma ndị anyị mere. Ọ bụ ihe Kraịst meworo n'obe Kalvarị, na o buru mmehie anyị niile wee wezuga mmehie anyị niile. Onye nwe anyị, ana m ekpe nye mmadụ niile ndị na-atụkwasị gị obi na ndị na-etinye okwukwe ha n'ime Kraịst, zọpụta ha, gbaghara ha, mee ka ha nwere onwe ha pụọ na mmehie ha n'aha Jizọs. Site n'ugbu a gaa n'ihu, ihe ha na-apụghị imezu site n'onwe ha, ana m ekpe na amara gị ga-abata na ndụ niile, na ha ga-aga site n'ebe a wee bie ndụ na amara Chineke na ezi omume nke si n'eluigwe n'aha Jizọs. Onye nwe anyị, nye mmadụ niile ogwu anya na agbagharawo ha, ogwu anya nke nzọpụta ha, ike ọhụụ, ike dị ọhụụ, ndụ ọhụụ, ụdịrị ọhụụ nye mmadụ niile ugbu a, ka ha wee laa na-emeghiekwara ọzọ n'aha Jizọs. Dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi na anyị ma na ịzawo anyị kpere n'aha Jizọs. Oge ga-abịawo. Welie aka gị elu maka ihe ịrịba ama gị. Metụ aka n'ebe ahụ ị nwere nsogbu ahụ. Mgbe anyị ga-ekwe ememe ikpeazụ, ị ga-emepe anya gị wee lee, wee chọpụta na Chineke mewo ihe niile ka ọ dị mfe na ndụ gị. Welie aka ahụ elu, tụọ anya ihe ịrịba ama, lekwasị anya na Chineke. N'ebe Chineke nọ, a pụrụ ime ihe niile. Nna anyị na-abịakwute gị n'abalị a. Anyị ji okwukwe siri ike na-abịa, okwukwe na-enweghị ọdịda, okwukwe na-adịghị ama jijiji, na-amara na n'ebe ị nọ na-apụrụ ime ihe niile. Anyị na-abịa site na ihe a niile a pụrụ ime n'okwukwe. Anyị na-arịọ onye nwe anyị, mee ihe ịrịba ama gị n'obi niile. Gwọọ ndị nrịanrịa, napụta ndị niile a na-emekpa ọnụ, gbajie yoku niile, bibie ọrụ niile nke ekwensu. Onye nwe anyị, ana m ekpe na ihe ndị mmadụ na-apụghị ime, n'ihe ahụ siri ha ike ime, na n'oge a n'ebe a na-eme mgbasa ozi ọma, na ndị na-egwe n'ige eji ekwu okwu, na ndị na-ege ntị n'igwe onyonyo, na gbaa gburugburu ebe niile bụ ụwa niile gburugburu, ihe ndị mmadụ na-apụghị ime, meere ya ndị gị ugbu a n'aha Jizọs.
ka ọrịa na-apụghị ịgwọ agwọ ka a gwọọ ya ugbu a. Ọrịa oruru ọbara takọrọ n'aha Jizọs. Ọrịa nke kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa niile nke ụkwara nta ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Yoku niile, ihe otiti niile ka ewezuga ya pụọ na ndụ gị ugbu a, pụọ n'arụ gị n'oge a n'aha Jizọs. Ọgwụgwọ ebe niile ugbu a, nnapụta ebe niile ugbu a, ihe ịrịba ama ebe niile ugbu a. Onye nwe anyị, mee ka o guzosi ike na ndụ onye ọbụla. Akụkọ otuto ebe niile, anyị kpere n'aha Jizọs. Anyị na-ekele gị maka isonye anyị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Anyị nwere nchekwube na Chineke agọziwo gị n'ụzọ niile, ma n'ụzọ ime mmụọ ma na mpụta ihe. Imeela maka ịnọnyere anyị. Ị ga-esonye anyị site na ije ozi nke zuru mba niile ọnụ n'ikuku n'okwu a na-ekwu nke a na-akpọ www.gck/hq.org. Ebe ahụ ka ị ga-eso bịanyere anyị aka ma zisakwa ya ka ndị ọzọ wee mere. Anyị chọkwa ịma ka isi na-ahụta ozi anyị. Onye nwe anyị nọnyere gị.